ya kashiela nnọta ahụli ekelela nsọ mgbe ya kwụma esi n'ọkụ ore mana Leluwani no n'ime ya chingobala agaghị owere na nna chingobala agaghị o chingobala ebirila ndị nkọwa owere ndị anyị eji eme ọnụ ndị gọbala nwụchiri ma ebi ya daa ebe onye nọ ya nọsie ike esha ya ga-ebi owere ndị anyị eji eme ọnụ ati ga-ekele na ndị ngọkpala niile ndị ngọkpala ebirila ndị ngọkpala owere ndị anyị eji eme ọnụ chanuzi n'oke mana mụma ndị ngọkpala ebirila Mamokeze SI Obina Mwamunu wewi biadola Okeze Sylvester Obi Okeze ngọkpala nyo Ashimeki legi nagoroma Ashimeka gela gela Maka Chief Emmanuel we Ugberu na chinwo koma o Abobade yanyo manko Onyama meje monu o Yama o Ayawu na ne moro mene Amacha macha meji na bano Amacha macha wano ngọkpala biadola amacha kwano yo Oka meka frake kpọrọ mpiri Esha ni kisi lejeni Okeze Godwin Uchoke Rafo Obike Koteria Jamana Chief Executive Onyoma Uchesi Odinsi Badola General Importers and Exporters Singapore Base Koma Kelela Molologo Mrs. Judith Janu Sokwana Ndere Mma Magoma Chief Manwogi Shipambo Hapu Meje Monuo Enyo Malango Bale Badola Ashimogare Nagema Isokwa Ndebeji na bano Kedokwano Maka Chief Anselm Mkocha Traditional Prime Minister Onyamao Ashimari Pralagema CPN iwe mama Fesi Hejiri Kao Onyama Biamanu Shatinge Berimana Onye Shanya Gebide Lowa Ngọkpala Nebirila Onye Chinyere Zeneluwa Iwonye Kanyonye Kwara ya Bobo Ae Ngọkpala Ebirila Asiro wangu shirino mme Akewi mushena kaya Au bo sareka Ashiyare prala noma Ataka woma ngoriala Babo machi fansele mokokonu Wamunu na mashibi adona Andi ngọkpala Ebirila o Ashikwandi agajela go Kedukwanu maka chifu jeshi ono Aheje beba wokoma Oyo mogare nagema Ashikwandi agajela go Isokwa Ndebeji na bano Chibari sapolo kere na mranda Jikana bilizi wano kungọkpa Manogare lagema Chife varesi biama o Varesi biama numele nugo Woko mogare nagema Ayela gunde wuni Barisobo na le Barisobo na wajo mama Shinumbe bole o Ngọkpala Ebirila Honorable Ijo Onyamare mma atenga oriala Wokomishime bole nelowa Ogare nagema Kedokwanu maka chifu lazi bolo Kingo shalampi badola Shalampa Wokomogare lagema Oshirete ya wana ngọkpala Iwe mamada Presbyter Nwachukwu Onyamare mma isokwa ndị wonko Watakotu kisi neje nelowa Watakotu bezi badola Achipambia gajiela go Makoma miso bashino demu Nnọdị mele nwanne m Yama obene jọgare nagema Isokwa Ndebeji na bano Reverend Blessing njọkụ shebi adonna Jamani ngọkpala mo Jamani biama nọgare nagema Kedukwanu maka Hisoya Majesty Eze n'ọbụleke biamano Jamani ngọkpala Castle of Traditional Rulers Iwe onye mama Achịkpambia gajiela go Ngọmare mma dịga megbu manna Aye Ngọkpala Ebirila
chifu nelo waye ndị ka ịchara ire ri nwo chifu godo nye benyi onye mabịa ma nọ garịla bara ngọkpa lebịa dọla chimya gajiela go chifu ju mmadụ lee onye mara mma ya gajiela go agụwa nọ fọ ya mmadụ ka anyị bịa ma nọ garịla dị mma isokwa ndị meji na banụ makọma chifu siri okere nwanne ji meje mono ishinu mebe olede lowa chief Dr. Libayo fọ jamani ngọkpala mo kasụlọ chiefs iwe onye kara aka achịkpa mbịa gajiela go makọma chifu Richard okere onye mabishiri ụzọ n'elagu ndị nwe ndị ati ngawo ma ma kpọrịala okagụ na ara enwe nwa onye mara mma ọ gara nna gị mma ishinu mebe olelu wa achịbọgarịla gị mma chifu okere ọkọma dị mma ndị rezoro aha mo ọnọfụ ngọkpa ọ gara nna gị mma ndị ngọgbale asịmagaji enunuwo minuzi je mi nọ na mma asịmerikparala gị mma